ịbịa n'anya kịta apart from ihe ụmụazị na-akọ na comment section, o nwere nke na-asị na agba boy ya akarịghị gba boy ya big boys ada agba boy. Ebe a ka nchọ ka nrụtụ aka maka na part of ihe mere anyị affect na-eme ndị Igbo affect n'ịgba boy tata bụ the stigma dị attached to ịgba boy. Asị na mmadụ bụ nwa boy ọ dị ka ọ bụ slave. Yes. Ịkpa mmadụ nwa boy ọ dị ka ị na-akparị akparị ka ọ mkparị. Na brother, every nwa boy ifuru to do be potential billionaire. Yes. Because na ndị a niile afọ ha na-ada ụda tata ndị ego ha ndị nwego generational wealth bụ boy ka ha gbara. Exactly. Like you said, enwero school ebe ọzọ a na-akụzi maka ịkpata ego, ichekwa ego na ịzụ ego karịa na ịgba boy. 100,000 iji na 50,000 onye gba boy iji abụrụkwa ofu ihe. Ịghọta ya mere ọ bụrụ inweta dị ego bụ problem. Iwu abụrụkwa na mmadụ ta ga-abụ ọgaranya, but we will have more billionaires in the East if we get back to our roots. We'll have more. Because for every 10 people gbara boy, at least 8 get more from. Of course. At least 8 get more from. We are in a Bosnia rubbish show. We are in prison. Prison, no, please help us. Oh, help us. A Bosnia rubbish. Sumaya prison. Sumaya prison. Oh, we are in a Bosnia rubbish. Ụmụnne m eso m nenecha ihe onyonyo a nwanne anyị nwoke kwuru nkata ha kpara maka ife gbasara ịgba boy. Anyị na ha eme kampen ya na-eme crusade ya ka ụmụazị anyị ghọta ndị nne na nna ya etinyekwu aka. Mana ebe o si agba m anya mmiri bụ ọkwụrụ fụkwara mkpu ụmụ agbọghọbịa na-eti ndị nọ na nga. Enwere nke nweta bụ ndị nke nọ na Libya, so many countries all over the world. Otu ọ dị na ndị ntorobịa, otu a ka ọ dị na ụfọdụ ndị agadi juu n'ime nga, mana nke kacha nke bụ ndị ntorobịa, the leaders of tomorrow. Nee ha ka ha juu n'ime nga, nee ha ka ha juu n'ime nga. Ada ekwuzi maka ndị nwụrụ anwụ. Ị na-eme big boy, ị chọrọ ije boy, ka boy esi wee bụrụ stigma. Ọ boy ka a na-akpọ ya, everybody is proud of it. Onye ọnwụ na jere boy dị proud mgbe o jere boy. O ruo na generation unu fụta ya nọ stigma akpọ gị nwa boy ọ bụrụ na ị bụ nwa ogbenye. Ị na-abụ ọgaranya, i were akpa oye na-eme guy nwụrụ anwụ. Ị na-eme big boy wee jebe hawking. Ọnya ka unu ji prefer ije na ebe ha na-eme hawking ife ụdị anwụ na-acha ha. Kama onye anyị eje bendie down na ọ n'okpuru mmadụ 7 years 8 years, anyị ma na enwere ndị ajọ ọga. Go and bend down aka nwee ndị ezigbo ọga. Ọtụtụ mmadụ na-achọ ndị ya gbara ha boy, ọ bụrụ nke ya bụ ebi chọba igbu ọga gị ma ọ chọba izu ya ohi ka ị nwere uwe uriom chugbu onye ji nnekwu na aja. Unu prefer ịnọ na prison, prefer ime hawking, ịnọ na-ebugharị fanta, na-ebugharị gala, na-ebugharị sweet. Anwụ na-achaghị one ka ị na-ele n'ụbọchị ọ ife aka ị ga-eje bụrụ mmadụ. Ịnọ n'ebe ahụ ịfụrụ ife ọzọ ya bịaghị n'uche bụ ife ọjọọ, you plunge into crime. Enwe ka isi wee mee yahoo bute ego iwere ya de short down club niile na short down ọ na ha emeghere echi. Ị na short down club ọ na ha emeghere ọfụ ogede ji n'obodo akwụ n'aka nkụ. I don't blame you. O nwe ihe onyonyo mfụ ofu nwatakịrị ji wee sị ha adịghị efu ọkọ ịtọkwuo ya. Ha na-agwa gọvanọ Anambra steeti na unemployment batara eji eme yahoo na-eji egbe achụgharị ha ka ụmụazị ruo na-akọ akụkọ ya mepie aka epi kpọọ ya. Ị na-asụ ya na-akọ ife nwekwara uche. Ịma programs gọvanọ Anambra steeti na-epro ịma programs ọ na-conduct. Thousands of youths abụrụgo millionaire. Unu dịcha lezi junu na-ama arụ ọrụ. Kee maka boy ihe ejisi na unemployment ka eji aba yahoo. Kee maka boy ọ na ọbụla ọrụ. Kee ife eji marụ ndị Igbo. How can you give such flimsy excuse? Ihe eji wee defend ife ọjọọ. Kee ka o si bụrụ boy. Kee ka o si bụrụ na maka na ọrụ adịghị. Kee maka ọrụ aka. Jee ebe a na-arụ mekanik, jee ebe a na-arụ kapịnta, ndị fọnichọ, go and check them. Ka ị marụ ndị ntorobịa one n'ebe ahụ. Ọsọ ndị agadi nke nwụọ workshop ya emechie unu ju na nga. Ị na-eme enjoy your youthful age wee na-destroy your future. Ị na-ede n'ife a na-eme na social media, package life, fake life a na-ebi ebe ahụ. Agwa unu were nwanyị unu ajụ. Unu tacha aṅara tupu ebido meeting. Unu lachacha oroma tupu ewee gbawa bọọlụ. Unu fichacha ike tupu ewee jee toilet. Ọ ka esi ebi ndụ. Obodo ọ na-ahapụrụ ife ha ji wee dị ebube, ịma na nke obodo ahụ agago.
na ọnọdụ ndị Igbo taa ka eji anya eme akaja asị na nwata kwụcha aka osoro ọgaranya wee rie nri ọ na-emekwa taa ịkwụọ n'aka gị ọfụma ịkwụwara aka gị ọtọ ihe eji wee so ọgaranya ọnya kunji wee nwapụtasịa na soshal midia were ife ọjọọ na-anya isi na-ata mkpụrụ osisi asịsị ata na shameless generation ụnụ taba ya tacha onye kwacha ike pụta n'ịntanetị okwuo ka o si wee kwaa ya kwuo staịlụ ọ kwara kwuo ebe ọ nọ wee kwaa ya gosi ife niile eji akwanyere ụmụ nwaanyị ugwu all the sensitive areas ha ncha niile abụrụ na anụ ijiji na ebe anụ emere expose ijiji na ebe niile maggot otu a ka ọ dị asị m Chineke melụ mmadụ ebere na generation a bọyị eji marụ ndị Igbo anyị ji wee bụrụ ndị ọkasị akasị na mba ụwa niile the richest tribe all over the world ọ bọyị ewee bịa ebe a wee study child wee were eje Harvard University wee na study as a course nyaka unu ebe a na-akọ na nọ maka na ọrụ adịghọ ka eji wee na-eme yahoo kedu ọrụ ị chọrọ ịrụrụ white collar job kedu ife ịgụ na-akwụ ihe eji arụ ọrụ ọfịs ke maka ọrụ aka ke maka bọyị ife chọrọ bọyị bụ aja dị n'ala bọyị nwere so much benefit mana a na-agwa unu na-ada anụ unu eju n'ụlọ nga enwere benefit of bọyị maka ị na-agba bọyị ịbụrụgo a potential millionaire ife niile a na-agba bọyị kịta abụrụgo millionaire in future kwụba aka gị ọtọ ọ bụgo na ọ gaghị eduhogo ụlọ ndị nna ha nọ na line mana ibe ezigbo mmadụ ya ga-ebi gị afịa kwụba aka gị ọtọ ọganiru gị bụ iwu ọ Chineke na-akwa ụzọ chi onye isi na-aghọrọ ya mmụọ unu rapụ ife unu na-akọ unu ji back up ifuru unu na-eswim into ịnọ na bọyị enwe connection ịnọ na bọyị ihe enwe experiences nne na nna gị akwụrụ ụgwọ ya akụziere gị mwepụ na mgbakọ kụziere gị ka esi eje na ka esi ana onwe ndị na-agbagide bọyị ha bụrụ ezigbo mmadụ ọ gaghị edewe ha zụọ combine ụfọdụ ejewe obodo oyibo ọ gaghị bụrụ onye nwere ezinụlọ ịmụọ ka esi ebi family ife nna agwụ na ife nwere experience ya ịmụọ ka esi ebi ezinụlọ mụọ ka esi azụ ụmụ na onye azụrụ ọzụta ibi ya onye amụrụ ọmụta ibi ya you must serve to be served mana nke unu refuse bọyị ibido afọ ịchọwa bọyị irefuse ịbụ maid inwe ezinụlọ ịchọba maid nya ka unu ji amakpụsi na eze nwaanyị ndị eze nwaanyị na-ata point and kill ndị eze nwaanyị na-ata barbecue ụfọdụ amakpuo n'oke ite jee mụọ dibịa unu chọpụrụ ma chọọ freedom n'ebe ọla ndị unu na omemma na-emere onwe ya onye na-asụ akwa na akwa aka ya we need ourselves bọyị dị ka contract between two families ọ ka esi eme ya ịnọ ife dị ka ọnwa ịtọ maọbụ ọnwa isii onwe ndị ada emedi ya no from day one akpa nọ aha ịsa ka ya nọ n'aha ịsatọ enwe onwe ndị ụzọ enwe onye mfụta ife ndị a na-adị otu esi eme ya na marriage mana unu ejidego bọyị nsapụ ọ bụrụ na ife eji eme akaja unu ejidego marriage ngwọtọ ọ bụrụgo funny business na-eke ọnọdụ anyị dị na-eke our ladies ne ha n'ime nga look at ha na-esi nkarakwu look at ka ife nkịta gba ọnụ ndị kwesịrị ịbụ sales gears ndị kwesịrị ịbụ housemaid ndị kwesịrị ịbụ representatives na different companies na ebe ha nọ n'ezie boys na prison ebe a na-eke igwe ofu ngazi beans agwa gbara mmiri na-eke ọnọdụ unu nọ ma disease a lot of things ada ekwuzi ndị nwụrụ na Mediterranean seas ada ekwu ndị nwụrụ na desert 4 kilometers to hell look at your condition ebe ị ṅụrụ iyi kama ị agbakwa bọyị ka ijebe nga ebe ị ṅụrụ iyi kama ị ejekwa bọyị ka ijebe nga na ya oje nga na ebe unu nọ ịkwacha ike mpụta n'ịntanetị na nsọ na ịkwara iko ọkwa unu biko eji m ife a na-enye ndụmọdụ onye ọna nna bọyị mala amarụ na ọgaranya niile nọ tata bụ ndị gbara unu isi enwegodu ndị esetụrụ ha chi ga-akwa arụ gị ụzọ na efi na-enwe ha ọdụdụ na chi ya na-achụrụ ya ijiji kwụba aka gị ọtọ ezu na ọga gị ori maka onye ori na-ezi ife ya n'efu kwụba aka gị ọtọ bụrụ iberibe ka ị na-eme maka ọ na-ịchụọ ya n'ike ị na n'ike back taya gafe ha na front taya dị ka with somersault onye buru chi ụzọ gbagbuo onwe ya n'ọsọ lada bụ step by step ndidi bụ ije enu warawara bụrụ ije agwọ weru ndidi aga na warawara zisa n'ihe onyonyo aha m brother Paul Chigbo ka emesịa The best of all